Please, my phone needs to charge. Oh. I beg you, no.
ya so maka ọjọọ by Ọsadebe anyị ga-ebi. Anyị bụ ụmụ nwanne Adaonya melụ a na-ekwu okwu maka ibikọ ọnụ. Nna like ya maka na ihe eji mara ndị Igbo bụ inwe ofu obi. Ihe eji mara ndị Igbo bụ inwe ofu obi. And a na-awa anakọta nnọọ ebe ụfọdụ n'ime ndị be anyị na-emebisi ya bụ ihe, na-emebisi ya bụ ọnọdụ, na-ete anyị ule outside. O nwere ka o si emecha m n'arụ sometimes nsị iji shọ na ndị abụrụ ndị Hausa amụnyelụ n'Igbo land. Ịghọta ịmago ka o si adịnụ na ife onye na-eme one kind ome like unu niile nwere ofu ọbara mana ofu onye gbara iche. Those days a na-eji ajụ ese, a na-eji ajụ ese sị ka eke ụmụ m niile shiwe na-eme ihe otu anụ mana onye nke a pụrụ iche. A na-ajụ ese ka ha dịkwa shọ na ya bụ nwaanyị dị shọ na ọ nọ n'ụlọ ka ọ nọ mụọ nwaanyị a, ọ ịdị shọ na di ya bụ ihe tụgharịa ime ka a na-aka ọzọ nwaanyị a na-eme ọzọ. Maka na ya bụ ife o nwere ka ọ dị anyị bụ ndị Igbo ife eji wee mara anyị bụ gịnị? Inwe ofu obi, inwe ofu obi. And ọ na-ewute m ihe nji na-ekwu ya experience m nwee tata anụ a wit ndị bọs. Ịghọtago abakwa m bọs so na-anachiete azụ wee akwụsịkwa anyị n'ụzọ. Ụzọ akwụsịzịla anyị nchekwa na ọka akpọta pasenja. Ihe nọzi bụ onye nwansi na 100 naira ka ị gwa m, na 100 naira ka ị gwa m. Nwa awọta nche nọ between passenger na ịmago kọndọktọ sị ha mebe n'ihe ebe ahụ na nọ nke bụ na onwere kwụzi ebe a na-aga 100 naira na Enugu. Before maziarịa ndị mmadụ pụtazi esi aso na ị na-ana 100, na ị na-ana 100 ndị eyiho uniform. Ị marọ ndị nke ha bụ nya na-atọ nze si hey nsị aso na ife akụ na-emupụta unu ewelu ndị mmadụ na-eset ụmụ mmadụ ọ o wee bụ na ihe a bụ ndị otu ha marọ m grupu bụ ihe ahụ, amadị m grupu bụ datin. Mana nke bụ eziokwu na anya bụ kọndọktọ agwarọkwa ya 100 naira nke o ji agụ ya 150. Ya the list m nụrụ ebe ahụ bụ 200 fa ebe ọbụla ị na-aga dị nso ma ọ bụ nwebu obere ego bụ 200. Mana ịfụ ka ndị a si wee bịa dị serious na-asị ya na-asị na ịgwara onye ahụ ozugbo the guys na nwata ahụ wee pụta na-asị na 100 ka ị gwara site na m agwara gị 100 kemgbe m ji gwa gị 100 ọ gwara nke na-eche na ihe ndị passenger to conductor. Efe maziali ya a na-asịzi ya na otu akụ na 100 ka o bu ya na 100. The guy, the driver, the conductor na-asịzi ya ngwa ya lituo na ya wepụ slippers ya n'ụkwụ ya zọdo ụkwụ nkịtị na anị nwụọ oyi na 100 naira ka ọ gwa ya obe nwụzie nwụọ oyi na wesị ya mba na ọ bụ na obi kaa gị nwụọ oyi na 100 naira ka a gwa gị. Nke nwoke kwuru ọzọ bụ ihe ma cross ome road. Mana ịma still ndị a kwechiri why o ji wee bụrụ na anyị na-egbu onwe anyị? Why o ji wee bụrụ na anyị na-egbu onwe anyị? Ndị a kịta adịrị sure na ha bụrụ MOT, ha bụrụ anything close to amarọ m ife bụ abụ no uniform nothing. Ndị a dị nnọọ ka ndị o nwere ihe ha jizi ndụ ha eme nnọọ. Wee na-asị kedu mgbe anyị bụ ndị Igbo ga-akwụsị ụdị omume a? Kemgbe anyị ga-akwụsị ụdị omume a? Ka ihe melu anyị ga-eji wee bụrụ anyị enwe bụ ihe na-emekpado onwe anyị ahụ, na-emekpa onwe anyị arụ seriously. Ka ihe mere o ji wee bụ na anyị ji aka anyị egbu onwe anyị. Anyị na-achọ onye anyị ga-accuse. Anyị achọ onye anyị ga-ebidi aka, onye anyị ga-asị na onye anwa na-eme anyị, meanwhile anyị nwebụ ihe na-eme onwe anyị. Ka ife kpatalụ na o ji abụ na anyị nwa bụ ife elukwana alụ n'ihe nni nke anyị kacha agala ọnụ. Why? Abịa na fuel, obodo anyị a na East bụ ife nke fuel ha kacha gala ọnụ, ọ bụghị asị. Accommodation bụ anyị kacha gala ọnụ. And nke na-ewe iwe n'Enugu bụ na ndị niile nọ n'Enugu na-arụ ọrụ oyibo.
ego a niile a na-amụ na house rent amara m ndị ha chọrọ ka ọ bụrụ ha nwa na-akwụ ya. Mana of course ndị landlord na ndị kedu ihe a na-akpọ ha, ndị agent si na ha nwa gara ka anyị ya n'ahịa, na ha ga na-emekpa anyị arụ, na ya ha nwa ga-eme anyị ịwa. Gịnị ka anyị mee ha? Nwere ihe ọjọọ anyị mee bụ na anyị bịa sị na anyị ga-ebi n'Enugu. Abịakwuo n'ife anyị na-akọọrọ onwe anyị, ihe dịka rice, dịka garị, dịcha ka ọka, ụmụ ihe ndị a bụ na ije na Abakaliki ha na-akị ya plenty. Anụkwụ m na ndị ọgwụ na-akọ rice, mana ịbịa ọ na-agara ọnụ ebe a. Ọka na-agara ọnụ. O nwere ofu ọkwọ m nye ezigbote onye ọkwa aka m bịanụ nsị a ka anyị jegote ọka ka anyị tagharịa ọnụ. Nna nwata nwaanyị fụọ ọka 500 tie shimba n'ọma ngụkwa ọ nachi ya Abuja ka o jegoro Abuja nwanụ na-ewu n'o Chukwu na ya ekwedu ka ọ gụọ ọka 400 sef. N'ihe a na-ele size ọka a na-ele size 500 ebe 400 bụ 200 na Abuja. Anyị ejikwa maka dagi ala atahụ m ọka because adị m economical. Ma ha afụ na unu awalizi n'anya ọ dịrọ mma. Nchọ ili ego m like nchọ ihe dịka ka ị ma akpụ ya kịta, ihe dịka nchọ ije restaurant rie nri asị m 1 million, ọ dị iche. Do you know why? Because mmadụ jere dị afịa bịa shie dị nri, mmadụ bụ ife rụrụ ụlọ ahụ a na-arụ a na-etukwu ana, mmadụ bụ ife mere ya so onye kwesịrị inwe return on investment. Mana ihe dịka na njele afịa na ebe aka ụbacha ma onye ọka kwụ na road asịkwa gị emeki na gain gị, mana unu egbu n'anya egbu. Be anyị kacha gala ọnụ. Ifu na Anambra sef bụ na ebe a kacha nwee business this thing. Ha gara ha ọnụ ihe Enugu steeti gara ọnụ, and I don't know why. The same thing with Imo State. Imo State so na one of the oil producing states. Enugu ka ha gara ọnụ. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ maka gịnị? Oke ọchịchọ ka ha ga-akpị ya because amarọ m ihe ọzọ anyị nwere ike ịkpị ya. Ọ wickedness, okay? Anyị abụsịkwa wickedness. Because ọ bụ na ọ bụrụ wickedness ka ihe a ga-akpị ya. Ama m ihe ọzọ anyị eme nke tata bụ ihe rime anya. So nna asị ọ bụ na ị bụ driver bụrụ conductor na-ege m ntị, amarọ m punishment for ụdị ihe anụ a kịta because onye a na-eji ta afọ ihe ọmarọ. Ọgwọrọ that guy 200, nwa nọ n'iru moto. Ọgwọrọ that guy 100, ọgwọrọ that guy 150, ọ gwara ya 200. Ebe niile mmadụ niile bara ọ gwara ha 200. Anọrọ nwa ọfọzie 150. Anọrọ dị m 100 naira ọfọzikwa 150. So ka ifu na wickedness na-adịkwa o. And of course obodo kpọrọ akpọ obodo shiri ike. So ihe onye ọbụla na-achọ bụ onye ọ ya eme mina ka o wee mee gịnị, wee ike rie nri. Onye ọ ya eme mina wee nwee ike mee gịnị, rie nri. Mana anyị neediri ipush mmadụ down because na anyị na-achị step up. Anyị neediri ipush mmadụ down ka anyị wee nwee ike gịnị, step up. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347 706-048-5853 ma kpọọ m na 09155708347. Ya bụ ife nwee ka ọ ma dị mgbe niile so anyị ka anyị na-aya. Anyị si na abịa na gọọmenti nwanụ na federal adịghị enye anyị space, na federal adịghị eme nke nya anyị na-complain, anyị na-blame people for some certain things anyị nwa ji aka anyị akọstara onwe anyị because a lot of people nọ n'etiti anyị bụ gịnị,
bụ ndị mmanụ na ndị mgbago, ya bụ ndị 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 ugwu na ndị mmanụ. So ha nọ n'etiti anyị na-afụ omume anyị, na-afụ ka anyị si emeso onwe anyị omume. Why not? Ebe ị ga-eme nwanne gị ihe ọ na gọọmenti ka ị ga-abịazi, ị ga-emebina ha, because ihe a na-eche ekizi bụ gịnị? Ebe ị ga-eme nwanne gị like this, how much more onye ilo? How much more onye ilo? Hello, ka ime? Nnọọ, mgbede ọma, ka afa gị na ebe isi akpọ m. Nnọọ. If you're gonna be in this business,
Mhm. Mm. Mm. Aka bụkwa gboo, yes. Daalụ sọ, daalụ. Alright. Ọ ya n'ife niile na be anyị. And ọ bụrụ chetara last 2 weeks mgbe m kọrọ unu akụkọ maka nwata nwoke ha na-abụ na-azụkọkwa afịa ha nọ na the same line na-ekwe shop onye nke a na shop onye nke a. Hello? Ka ime? Afa gị bụ gịnị? Isaac, foonu gị ewo onwe ihe na-eme foonu gị adị m anụchi ihe ị na-ekwu. Isi gịnị? Isaac from Calabar. Okay, man, he's not in a boy. No. Hmm.
Daalụ sọ. Daalụ. Alright, uche onye adị njọ. Cheta na ebe a ka m ga-ajụ gị ka efe ilo maka na mụ na onwe mba ntịchi n'azụ enidikwa m ịmụta one or two things. Onye nọ gị n'akụ na idikwara ịmụtakwa. Gwa na onwe gị amụtakwa. O nwere onye machasịrị ife niile mana ihe anyị na-ekwu ka anyị nwee ofu obi. Anyị adịghị enwezi ofu obi. Ị ga-anọ gị na onye gị na-anọ n'ọfịs a na-aplan inye gị poison. Ị ga-anọ n'ebe ọ ga na-aplan itinyere gị ihe na nri. Ị ga-anọ enyi gị nwaanyị na-eche ịnarị gị enyi gị nwoke ọma na ọ na-akwado ịnụ gị. Ị ga-anọ nwunye gị anọrụkwuo n'ime ụlọ sef na plọt wit nwoke ọzọ ka eme gịnị ka a narụ prọpati gị. Ọlọ ndị Igbo uchi ife a. Ị ga-anọ onye gị na ya bịara njem bọyị a na-aplọt ka ọ ga-esi zuo oshi ka ya oge settlement gị erubego ka ọ ga-hapụ isetụl gị. A lot of things. Anyị na-echezozi that na anyị bụ ụmụ nwanne. Anyị chezọ that na ọ bụrụ ofu nne na ofu nne na nna na-eke mana ọ bụrụ ofu chi. Adị anyị na-ekwu ya na otu ọbụla o si na di one day imeketa ihe ọjọọ onwe onye ị ga-eji ime ihe ọjọọ ọbụna chi esiri ike iko ga-eju na anya n'ezi agụ ya bụ kedu afịa ya bụ nwata dibịa nwatakịrị ka o kidnapụ oche na ọ ya adị nnọọ ka ụbọchị ka o si adịbu before. No everyday bụ Christmas. That day nwatakịrị ahụ bie lafụta ya nnọọ lata ya labanye ya n'aka ndị uwe ojii. Ka anyị na-ene anya onye nke a sị na ha nọ n'obosi ha nọ na the same line onye nke a bụrụ ya 5,000 naira ka ihe mee o bụkwa ya bụ nwatakịrị nwoke mana ọ na-afri mba. Nke bụ eziokwu na anyị amarokwụdo ihe meziri ya bụ nwata nwoke sef because na happiness bụ na gịnị ma adịghị mana ndị obosi ha adịghị eme ebere ha adịghị eme onye that boy survive o bit na enyere ya daddy mana grace of God because na nke ka ya njọ bụ na ọ mara na ya bụ nwata nwoke gwara mmadụ ebe ọ na-aga onye ka o ji wee dị mkpa ebe ọ bụla ị na-aga gwa mmadụ ebe ị na-aga ejecha obe nwoke asị achịchagokwa o ha luzuo hope self na ha maazị ka ha si n'anya fụ friji na-asị mba na adịghị ekekpọnụ friji ekekpọ like this chekizie friji nekwa ozu mmadụ n'ime ya nekwa ozu nwatakịrị nwoke a n'ime ya ọ bụrụ gịnị na ọ sị na o ji ya 5,000 naira ya bịa na bịa were ya. Anyị mana one can never be too careful mana thank God na ọ gwara mmadụ ihe na-ewute m bụ na everything na onye a na-anya iyi nke na-ewute m bụ mmadụ imechi anya ya nnọọ were brain ya echechasị n'igbu mmadụ karịa mma hello ka ime good evening eze nwata nnọọ ndị oyi
ike gwụ daalụ sọ daalụ eziokwu ya bụ ife gwụkwara ike ya bụ ihe gwụrụ ike and because na ritual adịgo high kịta ịfụkwụzie ndị mekiri ego nwa genuinely ya ha ama anyị na-ememi n'onwe anyị eche na mmadụ ka anyị na-eme ọ bụ onwe gị na onwe m ka anyị na-eme ọ bụ onwe anyị ka anyị na-eme because the truth bụ na ihe ọbụla na-ebe bụ na be anyị a ka ọ ga na-ebe ọma nhapụ n'Enugu bebe na Abuja ọma nhapụ n'Anambra bebe na Lagos ọma nhapụ n'Ụmụahịa ka Aba Abia steeti bebe na Kogi adịrọ possible na be anyị ka anyị na ya ga na-alalụ na-eteta mgbe ọbụla ihe na-ewutezi m bụ na ụfọdụ ndị bụ aka ha dị ọcha ndị otu anyị okwu a bụ okwu a na-akpọ ofu onye rụta mmanụ ozuo ọrụ ọnụ ofu aka rụta mmanụ ozuo gịnị ọrụ ọnụ ọ ife anyị na-agabiga na ya ahụfụ anyị na-ata nke na-ewute m bụ nwanne imemi na nwanne ya na be anya ime ya otu anụ jegodo na nke ndị ugwu ma na onwe ka ị ga-esi na ụdị aka a dịrị nwere ihe dịka ụdị aka ọ dịnube na histri ọ bụ na ọ dị kpọọ nọ m gwa m nkwuheta okwu hello ka ime kekwan good evening ka afa gị na ebe isi akpọ m ọnụkwube nnọọ daalụ sọ daalụ ọ ya melụ na be anyị dị eme ọfụma ọkwanụ sọ few people ihe na-eme ọfụma akwefo anyị ma na anyị abụrụ the richest tribe na unu ma na anyị abụrụ the richest tribe unu ememinachago onwe unu ọfọzie inwe brain ji akpa ego anyị abụrụ the richest tribe bụ mgbe ọtụtụ n'ime igwe mmadụ bịa bụrụ fanwa bifinya ọtụtụ ọbụkwa eje na family eje na village afụ sọ mmadụ ịtọ eho village sọ mmadụ ịtọ na-eme ọfọ ka anyị akpọnwụ billionaires ebe ahụ
ije na another village from mmadụ mba ịbịa na ofu village like ofu village kwesịrị inwe like 30 families ịbịa na 30 ahụ 20 bụ billionaires. Anyị ememinachago onwe anyị etupụrụ gaa na cheche ka anyị ga-esi wee kọọ mmadụ nsị ma ọ tụpụla na ka anyị ga-ekọ chee ka anyị ga-esi wee mee mmadụ elephantiasis. Anyị etupụrụchago na chee ka anyị ga-esi nye onye na-progress ọgbakwa na onye ahụ abago milonia nọ na chukwu nna jos nọ wabara onye ụzọ chie nnọọ na chie na-aga ichechego ka ị ga-esi wee mebini ya because why anya ụfụ gbatụnata redio gị kee ka ime m dị mma ka afa gị na ebe isi akpọ m. Oh, nnọọ ekesi daalụ daalụ. Dash ya ndị ọcha. Wicked. Mm. Sure. Mm. Eziokwu. Daalụ daalụ. And of course nke m bụ na onwe ka o si dị I will be apologizing on behalf of ndị dị good n'ụwa maka na the truth bụ na ndị bụ ajọ mmadụ na ajọ ọsọ nnọọ ọnwakwa eziokwu it takes onye dị disciplined ịma that na onye a bụ one of the few na-amachara ihe mana ịmago na ị na-enodolu mmadụ ihe ọbụna ọ n'obodo oyibo ịmagonu ka ọ ga-adị m asịrị ya akarị especially onwe ndị ọzọ ji nọmbịa and ọ bụ na ịbụ onye adịghị eme mkpesa ị bụrụ onye na-akọ asịrị
Ndị n'obodo oyibo, ndị nọ far, in fact, ndị nọ far from their properties na like gossip. Because to me, kparala mme ijekọ, kparala ọ bụ ya bụ na ị nọ na the good books of that person. Gị nwere onwe gị nwazie anwa bụrụzie na ịbụrụ onye nta akụkọ, ịbụrụ onye ụka, ịbụrụ mgbe niile na-akpọ na-ekpesa na mba. Because I paint telling you, you're not even calling to defend yourself. You didn't who did you defend your onwe gị. So, ihe gị nwa na onwe gị bụ gịnị? Ị bụ a bad person. O nwere ike asịkwa gị na ị na-ezu oshi ka ya na-akọ ihe. Ị na-eche onwe gị, ịmago na ọ bụrụ ihe ị na-eme, mana ka ị ga-emekwa. Because onye a na-eche nche, onye edele ede bụ ozu. Gị nwere onwe gị nwere pure mind, o nwere ihe ibu n'oche. Mana ndị nwere ulterior motive na watch ga-enwe ike nweche camera pictures, videos. And then we get back here and take a video. And what do you do? But I should take the video. Call akụkọ dị n'enu. Ki wana onwe gị ya na wonders. Kedu mgbe ije na ebe dị otu a. Ke na asịsị ka ezi how ka eko si mezi. Maka na ndị mmadụ dị evil. And ihe na-ewute m n'ihe a niile bụ na ndị be anyị adịghị ama that na o nwere some certain things omume anyị na-eme na-deprive cha anyị of these things. Omume anyị na-eme na-deprive anyị of some nsị gị na o nwere achọghị m ịkpọ obodo afa. O nwere steeti ị ga-eje na ịbụrụ onye Igbo afa gị bụ sọrọ otu a ga-esi wee negodi gị anya. A ga-brush gị down. Otu a ga-esi ne gị anya gị ọ na onwe gị ị ga-ama na something is wrong. So ọ dị very important n'ihe ọ bụla ị na-eme nwee obi salasala, nwee obi ọcha. Yes, sometimes ọ na-adịkwa mma ịnọkọta elesikwa mmadụ. Push gị push, o mgbe a ga-epush gị dị na wall e bounce back. Just let's settle ya ka ọ makwa na ọ bụrụkwa sọsọ ya dị wike nọ na just not choose to be nice. Ọ na-adị mma once in a while ime gịnị ịdị wicked. Once in a while ime gịnị, but adịkwa advice so gede ihe na-ekwu bụ gị mee gịnị just nọ zeelu ndị dị otu a. Zeelu ndị dị otu a. Inwe the opportunity ikwu ihe dị mma ma ya gbasara mmadụ kwuo ya. Inwe opportunity ime things ka ọ dị easier for somebody mee ya. Ọ bụrụ na ọ dị gị n'aka ime body no mmadụ ka ọ dị light mee ya na be anyị. Ọ bụ ya ka eji mara ndị ugwu na anyị nọkọta ị ga-afụ ofu onye so long as na onye asị na ọchọ ọzọ nọ na village ọ pụta na town ha ncha ya ekpu n'ofu ụlọ na-amanage. Ihe eche na ụmụ nwanne ka ha bụ. A lot of times mpụta mfu ndị be anyị ka ha na-anụ ọgụ na main road. A na-anụ tata ọkwa agwa m ya dị asị okenye ọha ka mmadụ rugo 30 something years na-achị maka 50 nya maka ihe hai maka gịnị. Ndị be anyị ma afụ ka ha nwere ụdị omume. Ndị be anyị ịma nnọkọta fụ ka ha mee gịnị ka ha zere okwu na ụka. I like cha wahala I like nsogbu ana gbasatara anya mara m why. Hello. Ke ime? Ya pa gị na ebe isi akpọ m. Anwụ nnọọ.
Mm. Daalụ. Ee, okay. Ọ bụ na ị gere egwu ahụ ọfụma, ị ga-aghọta na egwu bụkwa ebe a na-akọ akụkọ. Ịghọtago? Egwu is another means of communication ma ọ bụ na ị chọrọ ige ntị. Hello, ka ime? Ndị mma. Maazị Omife from Enugu, nnọọ. Daalụ. Mm-hmm. Mm. Yes. Mm.
Imagine. Maazị Omeife nke na-eme eziokwu daalụ sọ ikwugo nnọọ eziokwu dịka otu afa gị si wee dị nke m bilivu na kịta bụ na o nwere ife dịka ọgwụ ego ịchọ ikwete ịchọ ịhapụ ikwete o take his time wetuo obi ana wee kọwara anyị ihe ndị ụfọdụ the issue bụ na obi uche onye adị njọ mana ọ bụ na ị nwere ọgụgụ isi nwee ezigbote ile eze gị zuo ezuo ị ga-eji ile gị gbakọọ ọnya bụ eze gị wee were ọgụgụ isi gị wee maa na o zuru ezu ka ọ na ozughị ezu mmasị unu ka m bịa ndị zụchara obere afịa nna anachieta azụ cheta na abụ m Aunty Chinazọ ebe a bụ Odenigbo na Volt 104.3 FM
agakwana ebe ọbụla nna anachite azụ. Ndewo.
Anachetoka maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ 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 ka iso nọnyere anyị. Yes, egwu ahụ bụ by Jennifer Eliọgụ The Shet. Ị mara ife ị na-eme, biko tọchapụrụ onwe gị shet maka na ka ife na-eme dị ka ife na-afịọtụ dị. Ị na-agbasi mbọ ike, egwu a bụ for you. Dọpụrụ onwe gị shet maka na ọ dịrị izi. Ọ dịrị izi. Eziokwu na-agwa gị, for everybody na-agba mbọ out there, mesiwe ọfụma, one day ya bụ hard work will pay off. Ọ ga-adị gị ka ọ na ndị mmadụ adịghị afụ gị, ọ ga-adị gị ka ọ na ide eme ọfụma, mana I'm telling you, it will pay off. Ana chetago maazị na nkịta bụ the last rap of the show, and chitanazụ na-asụ inu ọ bụ na onwe one or two things ịchọ ikwu banyelu okwu nji maka ya wee bịa taa. Kedu ife melụ
o ji wee bụ na anyị ndị Igbo afụrụ onwe fa n'anya na anyị na-emegide onwe anyị. Enye m examples, enye m illustrations, agwachara m na ihe dị iche iche otu nsi wee fịa ihe na-eme m ji wee conclude ị ga-akọ ịchọkwa conclude nke go enwego ndị kpọpụ unu si gịnị na ha enwegokwu one life experiences nke abụrụ nke na-akọrọ fa na ntị ha enwego experiences gbasara ya bụ ajọ ife mmadụ na-eme mmadụ ibe wee bụrụ ndị Igbo be anyị our brothers. Mmadụ one si n'ugwu ka ifunugo na-anụ ọgụ n'ụzọ, mmadụ one si n'ugwu ka ifunugo ka ha na-etiriti onwe ha otu anyị bụ ndị Igbo. Ọ dị afịala anyị anya n'ụba ọgụ, ọ dị afịala anyị anya doo onwe anyị na shet, ọ dị afịala anyị anya kọba ọnụ ma na-afịa ma ndị bọọsụ ma ndị drivers ma na school sef in a working environment. Ọ dị afịala anyị arụ anyị ebunite ofu ihe mebe onwe anyị ajọ ife fọdụ amata fie mmadụ onye nke akpọ ibia elu echebe ka a ga-esi mebi n'onye ahụ. Hello, good evening, ke ka ime adị m oyi ka afa gị na ebe isi akpọ m nnọọ peace gaa n'iru. Elite ego ahụ what if na ọ dịkwa possible na onye ahụ ejighị ego o shiri anyị shiri ike daalụ sir. Daalụ agwa bụ my last caller for today na-asị gị daalụ ka ị swee nọnyelụ m. A word is enough for the wise ma agwacha ndị sụrụ oyibo ma ọ bụkwa na anyị chee ife omenu bụ na enidiri ikwu ọtụtụ okwu enidiri ịkọ ogologo akụkọ fanye enwe enu ife na-eme. By the time ijelu ụfọdụ n'ime unu ama nghọta ihe na-ekwu ntụrụ ụmụ ọ na-apụ onwekwa unu ama mmezi travel ntụrụ ụmụ unu apụọ ụmụ unu pụzie a na-asụzifa ka ndị Igbo a na-asụzifa ka maka na ọ bụ onye Igbo ịjụọ why ha sị gị that you cannot be trusted. Agwa gị datin cheki ma na onye agwa gị datin ya agwa nwe onye ugwu ma onye mmanụ. If na something is wrong with us
mana ịma na anyị adịghị ekwe na-ekwe, anyị ama nkwetenụ. Mana otu ọbụla o si na-adị, ana m ekpe ekpere ka ihe hapụsị imebisi tupu anyị ghọta the gravity of ihe anyị na-eme. The gravity of ihe anyị na-eme. M na-asị unu daalụ. Ka echi na-eburu ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM n'ije afịa, maka na oge ahụ erugo, all weekends. So ihe ejikelu ji nwayọ mee gịnị, mee ka sure na ị nọ nso. Ị nọrọ nso, ime gịnị, ịghọta ife anyị na-eme n'ije afịa, otu anyị si eme ya. Daalụ. Agakwara ebe ọbụla, maka na ọmalịcha egwu ga na-esochi gị after the news. Ndewo. Are you done with your show?